ọ̀dọ́sẹ̀ mú ìgbò abẹ́mú kan sí àbíà egwu àbùchí náà sọ gidi ọdún mọ́wọ́n náà mú ní ẹ̀ òfin wọ́n jẹ́ jọ́bùdà náà òfin wọ́n jẹ́ jọ́bùdà kọ́ àbọ̀ òbòdò wọ́n gidi anamu maka na egwu abụ egwu akalaka egwu a ka iji abụọ rara eze nwoke na nwaanyị si onye nwere golote ụmụnne ya maka na onye agbala akwụlite nwanne ya na udo ya baga m n'egwu maka na mụ na nwezu akụ udo ga-adị anyị na-ekwuzi ije bụ nwayọ nwayọ ibe na meke je egwu ya ọ bụ egwu a ka eji mara m ọyọ iba ije sa iba ije iba sa ije sa iba onye nwere golo tupu iba ije iba onye nwere golo tupu iba ije iba onye nwere golo tupu iba egwu onye nwere golo tupu obi ọmụ na-agwụ egwu obodo mụ na-egwu onugbo reze ọmụ igbo obi ọmụ na-agwụ egwu egwu ọnụ mmanwụ na m agwụ oge egwu nne m nne m egwu mara m egwu jinwo arụ obodo obodo obi elewe ruo oge wegwe mmanwụ mari wewe onye nwere go na lote nwunni o ya bo iwe di bi omu na gwegwo igiligo na mu na bagwu mari wewe wo deze igiligo egwu akaje gwa mbu igbo niile onye nwere go lote nwunni ya bo iwe na gudu ọbụrụ onye dị n'aka tata nyakọ ya dị echi nye ọbụrụ onye dị n'aka tata nyakọ ya dị echi o ibe ji gwu okwu a maka ezi oyi mụ a na-akpọ anyị Chukwu onye kpọrọ anyị Chukwu ọ nara South Africa Lucia South bute ego kalele arụ mana o weli mụnne mmadụ n'abụ akpọrọ ụdọji na onye eji ụwa mana ọ bụ nwanne ya akpọla ya iju ebe ọ bụ n'ibe adịkọ mma ịkpọbata ya South ka anyị na gị na bobile ikwụsiela anyị ibe na-alụ n'ọdị nwanne nwuo ma akpọrọ nwanne nwanyị Chukwu odogwu na South Africa ka ịkpọbata anyị bụ ụmụnne gị ka ikwụziele ụmụnne gị ba na-alụ na ha nọ na vileji nwere gị anyị na-alụ anyị ju gwale ụmụnne anyị kere ka bụ ego Igbo igiligo adọgbute ogbute o mere izu mana mara ọnwa anyị ju nwe problem n'ime South onwezi problem na South Africa enwe dị pọtụ anya ọ nataba Nigeria ya bụ ego gbara na South Africa o ji dị money very expenses
ọnatazia Nigeria ọ bụrụzi iwe alụ ibe ụmụnne ya ndị awara bụ na village na-agba ya bụ ọ bụ na anyị na nwaanyị mere that time ọ ka dịrị otu a ya ka onye igosi mmadụ uwe ego oyibo inyere ụmụnne gị aka n'ụwa ya bụ ibe na-agụ maka na ọ bụrụ kpọwere ụmụnne ya ọgọnye kwọ igirigo arọ na mụ nọ ya onye nwere ego nyere ụmụnne aka egwe na-egwu ebe ngwara unu ọrụ n'eze onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne ya bio onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne mgbe igbo onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa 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 nama mmanụ n'ogbe obodo gwulelu onye ji bịa gụọ ego megwu ego bịa ruo ya bụ onye ọma injinia n'ọfọma igwe oyi mgbe nke na-eyi aka ọfọji akụ bịa dị n'ọfọma ya ka ndị iri egwu ya bụ arụsị ego odegwu gbalakụ na nwa oke nwere ugwu steeti ya ka ndị iri egwu CDO onye na na mụ kenelia Sweet Electricals egwu onye na na mụ kenelia ewe deka ji bịa bụ nne nwenye gbarugburu egwu bịa ọzọ ya gbara akwụ n'ote ụmụnne onye nwere ego n'ote ụmụnne nwoke nwa gbara akwụ na nwa wee n'otezie ụmụnne ya ka o ji kpo gbuli egwu bịa ọka nwere ugwu steeti niile alụsị ego makarụ mgbanwe ego onye na-amụ kenelia ọfọji akwụ gbakpara akwụ n'ikolobịa onye nwa injinia ndị n'ofe ọma ugwu oyi mekere yo na-eji biri obodo injinia ofe ọma odo gbara akwụ n'ikolobịa injinia ofe ọma ugwu anyị onye na-amụ kenelia Foma, yes, Mukana, is in name. All about Bridget. Who go you make a day? I want long. Madame Dogo, Ajawaya. Yes, you are, I don't want to work you. I never want you, no. I want to work you. Wata wanya nambo walile kuwe ijala wanya na ya di bile bodo awalile kuwe egwe jejo bodo manwe bodo kulonu Samalu kwanye eke edogo agwo mulamu Samalu kwanye
Ezinna mekerunu manwewe madu aka dibile egwu n'ide obodo waju ne fọma yasi mukerunu afọma alụsi ego afọma mekere iwa mala kulote munye afọma madu aka dibili ezo ego Odowerugu State Deli mo dogwo ego no Jesi mu kana obi na ugwu anyị obi na nwanne yi Eke Afọnu tu mekene yi Ebiki onye na Igiliga madu ka jide podewe Afọnu tu Afọm alụsi ego nasi mukerunu Bie di bile podewe Dogwo nana na mukenelia Anyoma komanda yedike ugwu anyị mekeru odogwu onye bodezewe komanda yedike ugwu anyị dogwo nyara na mu kenelia Baba brand Global Estos dogwo nyara na mu kenelia Madu ka jide bodewe Madu aka dibili ọgbọm alụsi ego nye akpọrọ m Ọsịmọjị abịali egwu Onye nwere ego lote m nni odogwu Ọgbọma nwanne m onye nwere ego lote m nni ya n'ụwa Nebe m nọ n'ogbo fọma alụọ Oke nwogo mabe alụsi ego gbala kwụna nwanne ọgbọ mana m kenele ebe eze ọgbọ ego dogwo onye nwere ego loke nwunye ọgbọ mara ndụ ogbe anyị ga-eke n'ọfọma bịa ọfọma alụsi ego nke eze mụ kana eze Adabula sinewe Esi adagi mekene yi Esi adabula sinewe odogwu ego Ọfọma nwanne m Wabala kwurute nwanne mmanwụ Ọmụ odogwu ego Ọwa amadu kedi ibili ọfọma dị Alụsi ego bịaruo Oke Owerugwu Steeti Dogwo nyara na mụ kenelia Afọma bịa mekeru n'odogwu Jesi mụ kana Ulo kochizobe Deli mochizobe Ulo kochizobe mma Aja nwananu Diedi bido kodo Ulo kochizobe Aja nugo waya Ọfọma alụsi ego si mukelu Makana nwanne na-egwuchi ya Wagbala kwulote nwanne ya Bomo odogwu ego Bomo alụsi ego odogwu Onye nwere ego n'otu ndị elu ụwa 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 Oke wofọma bịa mmadụ kedi ide obodo Ọgbala kwụ n'Ikolobia Onye nara mụ keneli Ọfọma alụsi ego Igburu odogwu Ọfọma alụsi ego bio Oke Owerugwu Steeti
wabala kuna wo foma wonde wo riba ye bele wo foma wanya na mu duliya foma na mu kedeli o ke welu state ego no o foma zo mako iwo ye zulu ko na mo foma wanya na mu kedeli o ke wo foma de wo ngesi mu kana igwe peace odogwu ndị ejibi obodo igwe peace ezi adaghị aja nwanyị bịaruo igwe peace na mụ keneli maka na ọfọmasị mụ keneli onye na bịaruo arọ na mụ keneli ya ọfọm alụsi ego ọmala akụ na nwa oke nwerugwu steeti mmadụ oke n'ide obodo onye ọmezi ọmọge we wabala kuno temu ndi ofoma onye ndara mu keleli wake wofo bodo ngesi mu kana ya bono ma miracle efo na ye rise mekene efo na ye rise mekene yego aza na mu keneli efo na ya jugu oke wo ma bianuo ofo ma lusi ego yasi mu kenu obulegu o ma na mu wale a dogu ezo mo kegwe no oke wo dogu yasi mu kana na bu ndiye ndị France ya dị bacha ile kolili wasi mu kana Mama bright go chuwe ayo ma bright go chu mozie ake buche wa mekele oke wani dembili onye zara mu keneli bright mekele yo ye di bi obodo ake buche wa odogwu dembili south nezana mu keneli ọgbọdọ dogwu ọfọma nesi mu kelu ogbulegu ọma na mu keneli ọfọma ezege ọgbala akụ ni Colombia onye na mu bịalịa oke nwa ọma bịa ngesi mu kana ya bụ onye ọma barista chụwụdị ozuome onye eze na mụ kenelia barista chụwụdị ozuome ọfọma si mụ kenu ọfọma eze ego odogwu n'Enugu steeti eze ọmọgọ ọbala akụlote mụ nnie ọfọma na mụ kenelia obio iligo egwu ojuo ọma na mụ kenelia obio ma bịa nkesi mụ kana na ndị ọnụ ọra eze ego na Ghana onye anya na mụ kenelia amụ ndị ọnụ ọra eze ego ndị Igbo na Ghana ọgbala akwụ na nwa ọmasị mụ keru nnukwu egbe ihe n'ibiri obodo no eji eji obodo bụ ihe zuru ka ọ na-eme ọ na-abịarị arụ ọbọma alụsi ego ọgbala akwụ na mụ keneli gbọma alụsi ego bịa ọgbala akwụ na mụ keneli eribe ya emela egwu ego gbọma alụ aza na mụ deli obio ọma alụsi ego bụ mmọnwụ odogwu Enugu steeti ejedi gese mụ kana okonwe Ogwuroko aka Ogbuefi 1 Igbo Eze South Oke Enugu State
onye zana mụ kpọrọ ya ọbọ masị mụ keru n'odegwu ego ndị enyi mmiri obodo bọm alụsi ego igbo odegwu ọgbala akwụ na mụ kelele ọrụ ndị akpọrọ ọsị mụ ji abịa dị egwu onye nwere ego na-ebi nwanne ya ka bio onye nwere ego na-ebi nwanne ya ka anụwa abeji agwa yakwa abeji egwe eke ikuku ego na Ghana abeji igbo na mụ keneli abeji agwa ikuku ego ndị Igbo na Ghana ọgwa na ọfọma alụsi ego dasi mụ kenu unu ulegwurio ọma na mụ gbolio ọmọ na mú wọlé a ọkẹwàwọ mọ ń wo ìdílé kẹwàwọ mọ ń wo ìdílé ewe lábàmúdà gbé ewu ọwọ́ màmí alú o lábàmúdà gbé ewu ọwọ́ màmí alú o ọmọ na mú wọlé obi o ọmọ na mú wọlé ewu obi o ọkẹwàwọ stéètì bi o ọdọ na mú wọlé a kẹwàwọ màmá wọn ṣe jẹ wúlú. Ọmọ na mọ nọ na mọ ọmọ alụsi ego bi o oke wọrụgụ steeti bi o mọmọ ọmọ afọmọ ya mama kọwa n'igbo n'ụmụ ọmọ abịaruo ọmọ alụsi ego ọmọ alụsi ego eresi gbogbo ọmọ na mụ kpọlị ya ọmọ na mụ kpọlị egwu mmanwụ ọmọ alụsi ego n'okwu onye malege mmadụ ọbọma nwanne m olie ego ọrụ kege ọbọma na mụ kpọlị ya n'okwu eze ọmụoge egwu Enugu steeti mụrụ mmanwụ pụta na ọbọma na mụ kpọlị odogwu ọma alụsi ego n'odogwu eze ọmụoge egwu mmanwụ ọwa Eliwagwagu mekere yi Dabu eliwagwagu wa Narotu Onye na na mu kenelie Eliwagwagu wa Narotu Abia State Madu aka dibili eliwagwagu Owa no bo malusi ego Dasi mukelu Boma nwanne m Dokwu eze ọmọkọ Igiliga ezo igiliga Anyị ji ekene ndị egwu mekelu Ndị egwu mekelu mmanwụ ego Eze na mụ kenelie Onye ọmụ obi Royce mmanwụ Onye ọmụ obi Royce ego dekwo Onye ọmụ obi Royce onye ọmụ aka na adụ egwu dị mma mmadụ ndị ejibiri obodo odogwu anyị ji ekene King Lotenna ekele Ogbuefi na nwata oke Enugu steeti odogwu ndị ejibiri obodo King Lotenna ekele Ogbuefi na nwata odogwu Enugu steeti ọbọ masị mụ kenu n'odogwu ọbọ alụsi ego Enugu steeti odogwu ọbọ ma bịa ọrọba mụrụ mmanwụ ọbọ ma alụsi ego Igbo odogwu ego nwanne m ọbọ mana gwagwa nna m lịa ọnwụ bịanye na lịa n'iko ọbọ ma nkịtị n'obi nwaanyị agwa onye mụli ọbọ ma anamụlọ ọbọ mara la ọbọ ma nwa bụla onye nwụla ọbọ ma na-agwa agwa ya bịa ọbọ ma ngidala agwa bịa anyị egwu gwude ibejuwu maka na ọbọ ma ya nwanne m lịa na December ọnwa December 29 and that
bia obo ma lusi ego o ma ngida la kwanugo iwo mo na kwala gwe obude go na toto nya nwula ko wole go nwa zota niye ya ko na kwala gwa bo ma ngiji bebi o babu wa ya kwanya mule kiligaro biadwo wanya zana mu no we ya Kana wata na yeze oke wana California aka yedi biyobodo ayo ma kale don wana zara mu kenelia aka kalo biyobodo wata na yeze kiss na ni boni na